Right. Good day, ladies and gentlemen, lovers of Ezioku TV. I welcome you all in today's edition of Question and Answer. In our midst, we have an ordinary evangelist. Sir, you're welcome. Well done. Please, I would like you to introduce yourself for our viewers to know you more, most especially those that today is their first time of joining us. Thank you. My name's Ogbuefi Eze-Ana Ugochitubelu, oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi bụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Prime Minister. Bụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. My mission is to help people live better life. Thank you. You're welcome, sir. Ogbuefi, before we proceed, is there anything else you would like to say to our viewers? Yes, viewers all over the world, especially those who watch, following me or watching us from Ezioku TV. If you love this program we are about to hear, today's question and answer, and you want to watch it again or share it to friends all over the world, go to my YouTube channel, Ogbuefi Eze-Ana Ugochitubelu. You will see this program, and we have over 1,000 lectures there. Abụrụkwa na watch site na Ezioku TV. Onwe Nollywood movie ọbụla watch na Ezioku TV chọrọ ịwatch ọzọ. Jee na Ugochitubelu movie productions na YouTube watch ya. Ma ọ jee na Ezioku Great Movies watch kwazie na YouTube. Ọ bụrụ na Igbo movie, jee na Ezioku TV Nollywood Movies watch ya. Ka ị na-watch ya na-agwa ndị mmadụ gbasara Ezioku TV. Ọ bụrụ na ị na-esonyere anyị na our live streams from Facebook and TikTok, share ya ma ọ bụ na YouTube, share ya gwa ndị mmadụ ka ndị mmadụ si n'ọnụ gị wee nụ eziokwu a. Site na ishia ya, ndị mmadụ si na ya sharing wee nụ ihe a nna ha ekwu. Ka ị na-eme nke a ka Chukwu Okike pụrụ ime ihe niile gọzie gị n'ebe ọ dị ukwuu. Agazie. Thank you so much, sir. The first question is, can a woman install awu for someone? Thank you for that question. In Igbo spirituality, ọ bụrụ ọrụ niile ka nwaanyị na-alụ. Ọ bụrụ ọrụ niile ka nwaanyị na-alụ. Yes. Etu ahụ esi mara na nwaanyị nwere ike ịbụ onye nchụaja, high priest n'okwu mmụọ ọbụla n'ala Igbo. Etu a ka ọ dị ihe gbasara agwụ. Maka na agwụ abụrụ ọkụ agba ngada agba ngada wee na-anya. Ịghọtara ya? Agwụ bụ agwụ kọntenụrụ, agwụ ikwu nne, agwụ ikwu nna. So ọ bụrụ na o nwere nwaanyị ọbụla sịrị gị ka ya rụọ ọrụ ha agwụ, ikwekwana. Yes, ka ị na-anụ unu a ka ị mara ya right, mara ihe nwaanyị ya alụ na nwaanyị ya alụ. O nwere ụfọdụ ọrụ mmụọ nwaanyị ama arụ na dibịa. Nwaanyị ọsọ ya bụrụ. So ihe gbasara agwụ, nwoke na-alụ agwụ. Nwoke na-alụrụ mmadụ agwụ. Dọtara ọgwọ ije na be nne gị ma ikwu nne gị ọ nwoke, ọ bụrụ nwaanyị, ya abụrụ ọrụ nwaanyị na-alụ. So onwe onye ọbụla bụ nwaanyị sịrị ka ya lụọ ọrụ ha agwụ, whether ma iwu nwoke ma ọ bụ nwaanyị bụ nwaanyị, ikwekwana. It's not done anywhere na Igbo. Daalụ. Thank you, sir. The second question is, why do you want us to go back to our roots and honor our ancestors? Thank you for that question. The truth of the matter bụ na agbụrụ ọbụla nọ n'elu ụwa na-recognize their agbụrụ ọbụla nọ n'elu ụwa na-recognize their ancestors. Yes. Agbụrụ ọbụla nọ n'elu ụwa na-recognize their ancestors. Nke ndị be anyị ama dị iche. Ọ bụrụgodu na ijere na akwụkwọ ndị ụka ọbịa, the Israelites, the Jewish people, they don't joke with their ancestors. Ha ga-proud onwe ha sị na ha bụ ụmụ Abraham. Ha ga-ayọkwazi kpọkuo Abraham, kpọkuo Chike na nna ha fele, Shadrach, Meshach na Abednego. So kedu ihe kpatara nke onye Igbo ga-eji dị iche?
ha na-ewepụta ụbọchị ha ji honor ndị nna nna ha ma ọ na ihe na-esi na nke onye akarịa. Nke bụ eziokwu bụ na ọ bụrụ na ị refuse to honor your ancestors, who will honor you after laboring in vain for your family? Onye fee eze, eze rie. So ana m agwa ndị ọbụla ya nwee ụbọchị unu nwa na be unu. Yes, gị nwa na-ene m anya, unu ga-ewepụta ụbọchị unu ga-eji wee na honor your ancestors. At least wapụrụ ha ọjị. Ọ dịrọkwa n'isi ịbụ a pathfinder. Your ancestors discovered everything about you and even where you settle today as your ancestral home. So they deserve to be celebrated. They deserve to be honored. So kedu ihe na-ekwu maka ya? Ihe na-ekwu maka ya bụ na gị nwa m na-ege ntị, ndị ọcha na honor their own ancestors. Nke ndị be anyị ama dị iche. Americans nwere mgbe ha ji celebrate their forefather, Christopher Columbus. They celebrate theirs. So kedu ihe na-ekwu maka ya? Ihe na-ekwu maka ya bụ na gị nwa bụ onye Igbo ga-anachigata nwee ụbọchị iji celebrate your ancestors. Maka na akwụdoro eze ochie, all your ancestors ha ga-abụ ọnụ ga na-ekwuru gị na mmụọ. Ọ ha abụ ọnụ ga na-ekwuru gị na mmụọ. Ị na-anụ ilu ndị Igbo na-asị na onye nna ya dị iro ọgwọ na-eji ụkwụ agbawa ụzọ. Nna gị bụ representative of your ancestors. Ọ bụgo na ije na fourth commandment, so ya bụ commandment nwere promise. Honor your parents. Ka your life wee too ogologo ka ndụ wee too ogologo. So your ancestors are nna mụtalụ nna gị. So ha deserve ka honor ha maka ọdịmma gị ka ndụ wee too ogologo. Agbụrụ ọbụla jụrụ na ha ama na-echeta ndị nna nna ya ha enwe nsogbu. Maka na a ga-enwerịrị okenye ga-agbaziri ụlọ mana mmụọ. So ka m kwụsị ebe a. So onye Igbo ọbụla ka m na-akpọ onye Igbo ọbụla, recognize your ancestors. Thank you, sir. Sir, these our ancestors we are talking about did not bring any development to our land. Why do you insist on us honoring them? Hey, let me tell you one thing. Also ndị Igbo bụ ndị eriri eri n'ụwa niile karịcha. You know why? Also ndị Igbo bụ agbụrụ nabatara ndị anyarị 100%. Kpatara anyị ji wee chefuo onye Yoruba, onye ofe mmanụ na onye ugwu enwekọtara ihe ga-eme ka ha rapụ their culture and tradition. Onye abụrụ prọfesọ. Mana anyị bụ ndị Igbo ndị kwara aka pilot wee gbakudo ndị nna nna ya azụ. Maka nwa na-ajụ kedu ihe anyị eji na-akọ na ha, kedu ihe ha mewu. Gee ntị, agbụrụ nọ n'elu ụwa o nwere onye their great grandfathers ụfọdụ na-ajụ maka development. Onwe ihe bido na-etrend na social media. Nwa mmadụ kpọrọ onye eriri eri na-ajụ ndị nna nna anyị ha na-echi ya back to ọnọ ha, kedu ihe ha mewu. Ha lụrụ ụlọ ọgwụ, ha lụrụ skuulu, ha eweta development. Nwee odoma anya na onye aghọtara how things work. Ndị niile anyị na-celebrate agbụrụ dị iche iche, ma ndị ọcha ma agbụrụ ọzọ n'elu ụwa, o nwere onye ndị nna nna ya ha lụrụ plane, lụrụ hospital, water development. America they celebrate Christopher Columbus today because he was the man that found the land called America. He secured that ancestral land called America today. Therefore, American people have a day they honor. The Abraham of all this world, Shadrach, Meshach, and Abednego, the Jewish people they celebrate. Abraham or who know? Abraham or her phone. Abraham alụghị ndị a mana they celebrate Abraham because he's the pathfinder. Onye nwa secure their territory.
because you cannot build technology on without foundation. Those countries celebrate their forefathers because those their forefathers are the pathfinders. All how to turn where secure those ancestral homes. So securing ancestral home, giving you a root, giving you a foundation is enough work. Because your ancestors are looking by laying the foundation. Inwa bụzi nwa tolitelụ ọgụ nwa ya arụzi teknọlọji. Teknọlọji anyị na-eyuzu taa ọ Christopher Columbus rụrụ ya, Abraham rụrụ nke ha, Aldon ịghọtara ya, St. Anthony of Padua anyị na-celebrate, St. Francis of Assisi. The last time I checked, and one of playing Francis of Assisi, Padre Pio, Maria Goretti, those saints in there celebrate. The last time I checked, and one of Halloween. Come on, ezigbo omume, na good legacy. Hatol, only by the celebrate today. I can tell you, our ancestors today simple. Our ancestors, our lineage. Enwere ndị nna nna gị ha biri ezigbo ndụ zụọ ndị mmadụ bụ eziokwu. This is a good moral legacy. It deserves to be celebrated. So ka anyị kwụsị na ị na-look down on our own ancestors. Why celebrating another ancestors ndị ọzọ? Name, give me a senti lụrụ plan ma senti lụrụ ụlọ ọgwụ. Kedu ịkpata anyị bụ ndị Igbo ihe abụ ihe mmadụ pụtara social media na-ekwu ọ na-atụ ya. Our ancestors emego at their own foundation. Anyị nwabụzi ndị nọkịta ga-alụzi teknọlọji, anyị ga-alụ ụlọ ọgwụ. Ịghọtara ya, anyị ga-emezi development ndị ọzọ. So ọ bụrụ na anyị emere ya, ihere kwesịrị ime anyị na-agbụrụ anyị ya. Teknọlọji ị na-afụ na Amerịka, ị na-afụ na China, ọ ndị agbụrụ a. Ịghọtara ya, ndị Chinese blame on their ancestors because their ancestors laid foundation. So ọ bụrụ na enwe ndị na-efelu agbụrụ anyị. So ihe na-ekwu onye Igbo ọbụla ka anyị celebrate our ancestors. They did a lot. Laying foundation is not easy. Ọ bụrụ na ọ dị easy, nwa laying your own foundation so that ya ụmụ na-abịa n'ihu na agbụrụ gị ga-enjoy. Daalụ. Thank you so much, sir. If I heard you correctly, you mean our ancestors' legacy and the foundation they laid is enough reason for us to honor them? Yes. Thank you so much. But Ordinana, as our root, did not bring anything like development in our land. Why we going back to Ordinana? Don't you think it's backwardness? Thank you for that question. Ordinana Igbo is a spirituality. Ordinana Igbo is the way of life of the people. Let me give you an example. No country on earth, that is their religion that bring development. Religion, mood, way of life, morals. So religion and way of living, mode, good behavior of the citizen. Not building physical infrastructure. Physical infrastructure is built by government making everything possible for infrastructural to thrive. Example, to show you that no Christian religion, because of the argument here, the Christian religion pattern. Water development. My question is a lie. Christian religion has nothing to do with development. Let me give you an example. The Chinese and the Indians today are not Christians. They are developing. Go to their country, see development. Go to Dubai, and a code, boy here in America. They are not Christians. Go to Saudi Arabia. They are not Christians, but they have development.
So what I'm telling you is that they are different from those 18th century down. Or canonists that time. The world is evolving. So overall religion water development. Go to Ethiopia. Ethiopia is one of the countries that no country colonized them in Africa. In aviation, they are number one. They are giants in Africa. They developed. So overall religion, but how do we develop? So in that check religion and spirituality take care of people's moral and values. While government, system of government, leadership provide amenities. So anybody that is blaming Ordinana for not building hospitals and everything, don't understand. Even at that, our culture provided room for hospital. It might not be in the way we are seeing it today, but I can tell you, during the time of our forefathers, enwere ndị na-ana nwa, enwere ndị dibịa mgbọrọgwụ na mkpa ahịhịa na-enye ọgwụ maka ndị na-achọ nwa, enwere ndị mgbọrọgwụ na mkpa ahịhịa na-etiri iche ọya dị iche iche, mana with their own format of each individual being in his own home. Ha alụrụ ya ka nwee central place a ga-keep as hospital, mana ndị nna nna anyị ha nwere usoro ha ji agwọ ọrịa. So onye ọbụla na-asị gị ha nwere usoro ha ji ebuild their own houses, that are developments. But the life before, eso m use 3310, ọ bụrụ ma Nokia na-akpọ 3310 na Sendo ha na Samsung ha, ndị a niile adịrọzi kịta. The world is evolving. So ihe na-achịkwa bụ na onye ọbụla na-eblame our ancestors ma ọ bụ ọdịnala Igbo na ọdịnala Igbo ewetara development, ime ọ na onye a ghọtara how things work. All right, sir. Thank you so much for that answer. But you calling us back to Ordinary Igbo, our roots, are you indirectly advising us to start idol worshiping, fetish, and okipe? Thank you for that question. The truth of the matter, Bona, Ordinary Igbo has nothing to do with making dangerous charms, okite, and rest of them. These are not Ordinary Igbo. What Ordinary Igbo stand for or advocate for? Igbo spirituality is based on Ofonogu. Onye biri ibi ebiri. Onye megidere nwanne law of karma. Maka na Ordinary Igbo kwenyere na mkpụrụ onye kụrụ ka ọ ya aghọrọ. So Ordinary Igbo is built on high moral principle. Ihe dị na-ajọ ọgwụ abụrụ Ordinary Igbo. Ordinary Igbo does not support you to go and do selfish ịgwọ ọgwụ. Selfish ịgwọ ọgwụ bụ mgbe ije na-agwọ ọgwụ ego. Mgbe ị na-achọ ka hypnotize ya nwanne gị ka ị narị ya okere uri enu. Ihe a bụ ndị nwa bụ dangerous charms a na-ekwu maka ya. Ihe a bụrụ ihe Ordinary Igbo na-advocate atọ. Ordinary Igbo build high moral value. Ordinary Igbo aspọtụrụ mmadụ igbuo mmadụ ma ọ ịkwafu ọbara in any guise. Ordinary Igbo build sense society ebe mmadụ na-ebi ndụ ka mmadụ. Ordinary Igbo emere introduce ụmụazị kịta, ụdị ụmụazị a na-enwe kịta. Ordinary Igbo na-celebrate hard work. Mana agbụrụ kịta n'udo na-akọwara ọrụ ha. Ha jere egbu oke ite bụ dangerous charm. Ọ na-asụ oyi, a na-ekwu ya ekwu. Mgbe gburugburu a na-ekwu okwu dangerous charm. Maka na ajọ ọgwụ abụ ọgwụ ụfọdụ ndị mmadụ gwọrọ ha ji wee ike ka ha wee nwee ike mbute, ka ha wee mee ndị ọzọ intimidate. Ọ bụrụ onye nwa bụ Ọdịnala Igbo. Onye bụ onye Ọdịnala Igbo bụ onye awa na-asụ nsọ ala, mana imegide mmadụ bụ alụ, mana ime ihe ọjọọ bụ alụ, ya bụ Ọdịnala Igbo.
ihe dị n'ike mbute a ụkpara na ndị butere ike mbute na mgbe ochie mana o mechara nyebe nsogbu. Ike mbute a bụ ndị chọrọ ka ha mee ọkanya, ha wee je gwa ajọ ọgwụ, ụfọdụ kpọrọ ibubo, ụfọdụ kpọrọ oke ite, ụfọdụ kpọrọ soberete, ha ji wee mee ọkanya. Mana ọ bụrụ Igbo spirituality ịghọtara ya. Onye ka anyị bụ ndị ọdịnala Igbo na-akọwara ndị mmadụ ihe bụ onye ọdịnala abụrụ onye na-agwọ ajọ ọgwụ. ịghọtara ya. Ajọ ọgwụ ọbụla nwere repercussion. Ajọ ọgwụ ọbụla bụ ka mmadụ ịchọ shortcut. Yes. So ọ bụrụ ọdịnala Igbo. Our youth na-agwọ eje na-agwọ oke ite today is as a result of na-akọwara ọrụ ha. I can tell you based on statistics, majority ndị na-agwọ ndị youth anyị na-agwọ ọgwụ a taa, ajọ ọgwụ a taa bụ they came from Christian homes. I'm sorry to say it. Maka na akọwara ọrụ ha. Yes. So ọ bụrụ na ịchọ onye a ga-blame our parents, our today's parents. Nke a mụrụ na ọ bụrụ na ị kụziri ọrụ nwa gị, maka na a na-emetụ awọ n'okwute, a na-egosi nwata awọ n'okwute, a na-emetụrụ ya aka maka na awọ n'okwute ya. Ọ bụrụ na gị nwa bụ nne na nna refuse ịkọwalụ nwa gị na hard work pays, na honest and ibuild ezi afa, na ezi afa karịrị ego. Ọ bụrụ na ị zụrụ nwa gị azụ, zụọ nwa gị ka ọ bụrụ onye nwere anya ukwu bere ibu na mbute ego mbute. Nwa gị ahụ ịzụrụ azụ maka ịkọwara ọrịa na enwere so many dangers in shortcut. Ọgụ nwa bụ nne na nna fel, nwa gị a ga-eje bute oke ite, and o bute oke ite ọ daa n'isi ma ọ daa n'isi gị nwa ma ọ daa n'isi ezinụlọ gị. So kere onye ị ga-eblame. So if you want to blame failed society, blame our parents. Especially Christian parents amụrụ na a ga-akụwara nwatakịrị ihe dị iche na ajọ ọgwụ n'ime omenala. Ụfọdụ ndị mmadụ pụtazie kịta je tinye aka na ajọ ọgwụ. O nwere ndị niile na-egbu oke ite. O nwere onye ọbụla nna ya bụ ezigbo onye ọdịnala ga-eje gbuo oke ite. Maka na nna gị bụrụ ezigbo onye ọdịnala, ọ ya agwa gị nwa m nọrọ ala, nwa m chụba aja, nwa m agwọrọ ọgwụ. Etu a nọ, o nwere nwa m ọbụla ga-eje gbuo oke ite maka na o kwesịrị ịma the consequence na nna ya gburu oke ite, na nna ya bere ibu na ịchụsa aja, chụgbasa aja, ije na je gbuo oke ite, ije na je gbuo ajọ ọgwụ, maka na enwere repercussion ndị a. Mana ndị ụka nwere ike onegharụ nwa ya anya, ọ marọkwu the consequence. O nwere ike ịkọwara nwa ya na ọjọọ ọsọ esi nwa ya ọgbara ọdịnala ọsọ. Mgbe ọ ga-generalize ya etu a, nwatakịrị akọwara nwatakịrị ọfụma, otu mgbe ọsọ je ka o je test ya ọjọọ na ebe adịga ngị ga-eduhie ya ụzọ. Ọ dị ka mgbe ị pụta kịta si nwa gị nwaanyị nwoke emetụkwara ya aka. Ihe a bụ over-generalization ka ime. Mana ya agwụ ya ihe a maka na ọ bụrụ na o nwere ụbọchị ịdọkọta si ya na nwoke metụ akwara ya aka ọ dị ime, imerie oke afọ. N'ime na imerie oke afọ anwa, ihe ọ ga-emezi iwu na ọnwa nwoke bịara metụ ya aka, ọ bụrụ na ọ dị n'ime, echi ọgba ebelibisi gị. Mana ọ bụrụ ịkọwara ya si ya na ọ bụrụ nwoke metụ aka, ọ bụrụ na ọ pụọ ọba ajọ ụkpa anwa, ndị ajọ ụkpa anwa si ya, ndị ajọ ụkpa ahụ si ya onye gwara ọgwụ mma gị gwara na nwoke metụ anaghị aka ịdị ime, ngwa ọkụ emetụgo nke akụkụta ịdịrị ime. Ọ fụzie na ọ dịrị ime ahụ, ọ sị na nne na nna ya gbara ya asị maka na imere over exaggeration. Mana ịkọwara ya ọfụma na ọ bụrụ metụghị aka ịdị ime, mana o mee nke ọzọ ka ihe eji wee dị ime, kọwara ya ọfụma. So ihe na-achịkọwara gị bụ na ihe kpatara awa ya otu ji wee je na-eji egbu oke ite bụ na nne na nna akọwara ọrụ ha the implication na ihe a bụrụ onyenwa bụ ọdịnala, na ihe awụ ikpe okwuruga, mana akọwara. So if you want to blame our Christian parents. Now ndị darụ n'ihe ha wụ failure, ihe a kwesịrị ịkọwara ụmụazị wee jeche na-ebu oke ite che na ọwụrụ ya. Thank you so much, sir, for that answer. Sir, youths of nowadays are into oke. Who do we blame? Thank you. Yes, if you ask me, I will see blame parents. Parents? Yes. Okay. So much killings in Igbo land. What is your advice? So much killings in Igbo land. Now,
is because na na-enwere mgbe ochie mgbe elu dụkwa n'ọsa mgbe ezi dị n'okwu ụkwa mgbe ndị mmadụ ghọtara ihe ọdịnala bụ ọdịnala frown at killing ịkwafu ọbara in any disguise ọdịnala Igbo frown at it na ọ bụghị anya na ịkwafu ọbara na ị ga-eje kpụọ alụ a na-eje n'ihu aja kwe nkwa na ime emesi ya ọzọ so mgbanwa ndị mmadụ na-agba ọsọ ịkwafu ọbara maka na ka m gwa gị mgbe ochie enwere ndị ji biko ọsọ ọfụ ọbara akwafuru na befa kpọọ ọhịa a na-akpọ ọsọ ọchụ maka na ama na the consequence is very terrible ihe unu ga-pass through before unu eme the cleansing bara agba ọsọ mana agbụrụ kịta na-eme mpụ na-eme ọtọrọ maka na ụfọdụ obiazi gwa ha na Chineke jupụtara n'afọ ọma na obi ebere is so merciful onye gbucha mmadụ jee n'aka apụtasị fara egburu m mmadụ asị ha bee ekere mmadụ ugboro 10 jee mọni masị bụrụ 10 ka Chineke ji ike aka etu amaka etu ọkọrọ aka pụọ onye ọzọ agbata ọ bụrụ etu anwa ka ọ dị so ha bịazi mezie mgbaghara mmehie ọ dị too simple down ndị mmadụ wee firuzie ọ bụrụ onye na-eje Pentikọstal o gbugudo mmadụ gbuchaa mmadụ ọ na-arụ mbie ọchịnye aka elu ochie ekerokụta itias ọ bụrụ na o mechaa ya etu ọsị thank you Jesus thank you my Lord ọsị na-agbaghara gị onye gwara gị na-agbaghara ịmụrụ na mgbe ọ bụrụ iwu ịkwafuru ọbara gbuo mmadụ n'inwelu the spirit so onye anwa to contain with ịmara o merụ n'izu o mee n'ọnwa maka na mgbe ọ bụrụ ịkwafuru ọbara famili gị gị nwa ga-ata ahụfịa ịta ya na nke n'ụwa ya present life ịta ya n'ụwa ọzọ ya family ya not exempted ihe a bụ ihe ọdịnala Igbo na-akụwara ndị mmadụ mana ụka bịara kpodo ya isi n'ala na-agwa ndị mmadụ na mgbaghara mmehie na Chineke jupụtara n'afọ mmadụ obi ebere ha refụzi ịgwakwu ndị mmadụ na Chineke wụkwa Chineke nke ikpe ịma na ọbara a na-akwafu n'ala Igbo taa a na-egbuzi ndị mmadụ ka asị na mmadụ enwere ihe ọbụ onye ya na nwanne enwe dispute instead of follow normal way si settle dispute then ha chụwa shortcut ejego bie ndị na-atụ mmadụ ndị na-egbu mmadụ a na-egbu mmadụ aghara aka jupụtara n'ọbara ụfọdụ na-eme ya na ụdị na-achụ ego kere ụdị uru nwatakịrị ji ego ọbara wee zụ ga-aba kere uru ọ ga-aba kere ụdị uru ihe ọbụla iji ego anwa ego ọbara were na-eme nwere uru ọ ga-aba bikos onye ahụ a na-egbu mgbe a na-egbu ya ga na-ekwubi okwu na-asụ ute na ọ dịrọkwa mma ikwu na ibe nwe onye egburu ga na-eti ofu n'ala na onye gburu nwafọ agba enwerata udo mmụọ so onye nwe onye egburu a na-agba ọbọ na ndị niile gburu onye a ama enwerata udo even the forces of nature because onye ọbụla igburu forcefully to go the person's mission on earth. Nature does not permit you to destroy what you cannot create. You cannot create life. So whenever you go and cut life of someone you cannot create, because now ọ bụrụ na igbuo mmadụ anwa ọ gị ya soro ụmụ ya ọ gị ga-edeta nwunye ya anya na ezinụlọ ya ikwu ya na ibie ma ndị na-elekwasị ya anya ndị ọ na-enyere aka ọgụnwa ya eme because of that one ihe anyị ji egbochi ya burdening yourself ọ bụrụ na anyị ma ihe niile aka o ji awụ mbịa n'ime blame ụka ọbịa maka na eji wọta high moral value eji wọta ya na-eprich na Chineke jupụtara n'obi ebere chekwuzie n'ọma mmadụ ji eji gbuo ọkụ ka ejikwazi egbu ọkwa ka Chukwu okike adị na jupụtara n'afọ ọma na obi ebere is so merciful bụkwa God of justice ha site n'ụzọ na-etu a wee pollute the mind of our youth onye gbuzie mmadụ kpata ego ọ bịa n'ụlọ ụka so na basa eme ya nnukwu mmadụ abịagozie eri ụlọ all those things a na-eme dị very wrong. Don't soil your hands in blood because na onwere agbụrụ ọbụla onye ọbụla gburu mmadụ na free
Even the ancestors, they go that their Bible, the elders, that one, no, well, but say, committed that dastardly act of evil murder. Able their Messiah, Jesus. Has let the blood be on our head and our children's head. They understand it. Now, but I at least how I depend is so. So what are we talking about? Emego and Igbo, ebe a na-slaughter ndị mmadụ na-egbu ndị mmadụ anyhow. Ihe m na-ekwu ihe ọbụla ga-eme ka itinye aka n'ịkwafu ọbara, wepụ aka na ya. Even if you don't love yourself. Maka ihi gị na agbụrụ gị na-abịa n'iru. Ị na-ele ndị agbụrụ useless ma nwaanyị ịnwe anụ ma ụmụazị na-amụta. Maka na ebe Bible si na ya ga-eji ajọ omume nke ndị bụ nna otu ụmụ ya up to the 4th generation. Ofu enyi nwoke na-aza afa na-aza ụzọ nna dị ọcha ọ dịrị ụmụ ya. Ụzọ nna dị ọcha ọ dịrị ụmụ ya. So ọ bụrụ na nna bie a good life worthy of emulation, it favors his children. Etu a ka ọ dịkwazi mgbe nna bịa ajọ ndụ kwafuo ọbara nwee many causes nọ ya n'isi. Emezie ụmụazị buru kọsụ na-agagharị ha na-ebe ha mee ihe ibe ha mere ha mee ihe ibe ha mere ada ekwu okwu nke ụfọdụ nna gị mụtara gị mere na nna gị mere ọtọ na ọgụ nwa na onweghị nwa okorobịa ị na-egbu mmadụ na-ata n'elu nke nna gị mere echi chọwa onye ya ekpocha akwụsị ebe a inwe ajụjụ ọzọ. All right, sir. What is your advice for people that are looking for money by all means? Thank you. Ọ dị mwute na ala Igbo taa na ụmụazị a na-amụta tata bụ a na-achọ ego achọkwa na ego adịrọ mma mana ndị be anyị na-ekwu na ezi afa ka ego. Ị ga-achụ ego mana ịchụ n'ego ọchachagbute ọchaghachagbute maka na ezigbo afa ifuru ezigbo afa. Ihe na-agwa ndị youth of nowadays bụ learn how to build a brand. Learn how to build a brand by being very honest. In whatever you are doing, be very honest. In work you are doing, be very honest. People are seeing you, people are recording what you are doing. O nwere oge ọ ga-eluo ị marụ na ezi afa. O nwere mgbe ọ ga-abụ onwe ihe gbaji ụdọrụ. Before na people will come and stand for you. Na onye a na ha ama ya na onye eziokwu ka ọ bụ. Ama m ụfọdụ ọtụ ndị mmadụ na-ede ihe na social media mmanụ ndị nwere ike ịsị onye dị etu a I will send the money for the account number. Send the enemy ego without atụ ụjọ ọbụla maka na ama nna over the years no big no integrity. When ndị ọya wee nyesi njere ego so dị bụ afa. So ihe na-achịkwa youth nowadays build integrity first. Ọ bụrụ na i build integrity money will come. Kama nwantịrị mara ọbụla ụwa ịpụ n'akara aka ọ maka ndị study ha na-akpọ palmistry ga-agwa gị agbakọ mbọ wee ego n'ụbọchị na chi. O nwere ndị chi ha mere na ha ga-agba ụwa ụtụtụ at 25 years ọ control ogo millions. Yes, at 25 years ọ control ogo millions. But nowadays ọ nwere ndị na-akụbido control millions at 22. Yes. When ndị ka ha bụ uwe ihe o nwere ike ma ọ ga-eji hit ego ọ bụrụ late 40s 50s and 60s ọ ga-eji nweta ego. Nwe ndị ka ha bụ nwa mgbere a nwere ike ma ọ ga-eji wee hit ego abụrụ ebe 70 and above. Mgbe a nwere ike osi n'ọgụ ya o nwere ike otu ofu ọgaranya iri efi abịa rụọ ọrụ ya ị ga-abatakwa like play ọkpọrọ ofu nwa ya zụọ ofu nwa ya kwụọ ọkụ ya o nwere famili mma kpada ezigbo ogbenye kịta iji ebe ha duplex dị na be ha rụcha trek ana ọ famili ndị mara atụ si na famili adịbere reche ime ebe si buru ha elu site n'ọgọ ọ kpọrọ nwanne ha nke dị ọkpara sụcha ya ọkpa bụ ya gbuo ya ọfụma bụrụ tụba ahịa na China nke dị ọkpara abịa kpọrọ onye ọzọkwa ọ ga ha akpọrọkwa onye ọzọkwa before you know it ụmụazị ịtọ agbụ na famili agbasa ọgara ịghọtara ya. Yes, so ya na-ekwu mana ezi afa ha bidogoro. So
iburu youth and na that man bịa kpọrọ ndị ọgụ ya bịa zụọ mụ na nwunye ya na-eme ọfụma kwa ịghọtara because ọ bụrụ na nwaanyị anaghị eme ọfụma ịkụọ nchọwụdoro gbakwudo ya na ezinụlọ ya azụ nwanne ya na-asị ka ọ bịa ịrụtara nke ya na nna be wewe ekperi eji akpịrị ego ka ya ga-ekpọtakwa na ekperi ma nwanne ya ka ọ bịa ọnụ maka na nke nwaanyị na-ebi ọfụma nyọga ahụ wee sị ọ ga-ekepụtakwa ofu nwanne ya karịa ka ịzụọ maka na obi dị gị mma na nke afọ ere gị so gịnị ka m na-ekwu maka ya ndị youth nowadays ka anyị bidogoro n'ezi afa ị na-ebi ụda ezi afa ị ga-afụfụ n'owu o nwere ike ọ dị ụka leti ị na-agbasi leti mba adị akwụ na anyị na-akpata ego o nwere ike ị na-enye ndị ọzọ ya na ha akpatara ego na ndị ọgbọ ha akpatachana o nwere ike ihe ama na mmadụ na-agbọ amonitọ gị from early 20 watch nwa monitor gị o nwere ike early 30 yes I have learned this person so much but o nwere ike ịkpọ gị surprise ya gị by nye gị higher responsibility ma ọ bụ nye gị opportunity ga-ebupụta gị ya dị surprise mana over years say okay I can beat my chest for this person. So what am I saying? Then na-ekwu maka ya bụ na ka anyị build begoro n'ezi afa hapụgoro ego maka na agbata nwa echi nwere uru ọba so gịnị ka m na-ekwu maka ya ịnọ na fast lane children of nowadays dey nọ na fast lane ka ha bụọ ọgaranya taa o nwere onye nke na-asị m na ya chọrọ ka ya bụọ ọgaranya ọ bụrụ na ya 5 years ka ya nọ ya nwụọ ụmụnne eribe ego onye gwara na etu aka o si awọ onye gwara na ụmụnne gị anyị na-ahapụ that money ndị elelụrụ how to ịkpata ego once you die and go they vanish that money because they don't even know how to create money they don't know how to create wealth so they can't manage that wealth ha ga-emegido lee ihe niile anwa so gịnị ka m na-ekwu maka ya ka hapụ ịda achụ ụka ọchụchọ ka anyị bidobegoro ezigbo afa ibirucha ezigbo afa ọ bụrụ na ego dị n'akara aka gị mgbe ọbụla ụkwaruo ha n'oge whatever you're doing in this life, build integrity first, because it speaks. Thank you so much, sir. Sir, a lot of people want to travel out for good. I mean, outside the country. What is your advice to such people? Yeah, ọ bụrụ na ịnọ mba ofesi, n'ịnọ mba ofesi, mana ị mere ihe ndị a na-achọ egosi before ije, I will advise you to do it. Maka na ihe na-esi na nke onye akarịa ọ bụkwa na ije bere eje na ịka na-eproses na ha enwe habit mind chọrọ ije before ijewe mba ofesi mee ihe ndị ọ dị very important kpọọ ndị ichie ebe nne gị na ndị ichie ebe nna gị ọ bụrụ na ị ma eme ijere aka ma ọ bụrụ na ị mara eme chọọ onye ya emere gị ya kpọọ ndị ichie ebe nne gị na ndị ichie ebe nna gị chụpụrụ ha aja wapụrụ ha ọjị mere ha sara aka gwa ha na gị wabụ onye dị etu a na-eje obodo dị etu a ije weta ihe ọma dị n'obodo werata n'ụlọ ọ bụrụ na ime etu ọ ga-eme ha kwudoro gị na ofu ka ịbụa gbuoro aja na be nna gị anụ chụọ aja wee nye aja na be nna gị gwe ya ka ọ kwudoro gị yes ọ bụrụ na imecha ihe ndị a gbuoro chi gị a na-echekwara ihe egburu chi gị anụ maka na ọchị bụ ụzọ ị kwesịrị egwucha onwe gị kwado akwado bifo ijebe ịkwado onwe gị wee jee obodo oyibo o nwere jere obodo oyibo na 10-15 years ha na-akwụgharị mana o nwere ndị kwadoro akwado ka mmadụ ga-atụ ọ bụrụ na kwa etu a nnọkịta enwere some of my friends in UK nwee some na US now ọ bụrụ na nwee nwa m chọrọ ije US nwee yo a friend of mine no US si ya biko my son is coming nọ na-abata ụbọchị dị etu a ka o bute na airport o bute na airport onyere ya ka ọ na bia onyere ya ka secure ọrụ na nwatakịrị a amata ahụ maka ihe na m use my connection mana ọ bụrụ na nwatakịrị enwere ikwu na ibie fenie pia nweta onwe na US o nwere ego ruo ebe ahụ ọ na-akwụgharị onwe ọbụla onwe ike ịsọsidi o nwere ike ịsọsidi mana ọ ya take longer time than onye nwere mmadụ you know na earthly governance bụ etu ọ dị ka ọ dị na spiritual realm etu abịa n'obodo ọbụla nwee igwe na ndị cabinet chief na ndị ichie na-achị obodo etu a ka ọ dị n'obodo ọbụla ma obodo oyibo anyị na-eje ị na-eje Texas o nwere ndị ichie na spiritual forces nọ Texas ọ ha nwa bụ dị ọgbụgbegbu movers na-emove things in spiritual that particular community ị nwere idea even na be nna gị enwere physical igwe na-achị obodo ụlọ nwee ndị ichie ọkwa eziokwu mana aka nte na-enwe spiritual forces na-achịkwa obodo ụlọ so ọ bụrụ na gị na ndị ichie ebe nne gị na ndị ichie ebe nna gị dị na mma
ọ ha nwa ga-eli nke gị up spiritually without even going ma so ndị ichie nọ n'obodo anyị na-eje na Texas ahụ na-eje gwa ha na my son is coming biko kwenu ka anọ obodo Texas a bara uru ka o weta ihe ọma dị na Texas werata n'ụlọ akọneti agụ spiritually ka mmakwarụ ga-atụ ihe marụ ọ bụ na ị marụ na ị nwere ike gị na mmadụ a na-ekwu okwu ọrụ ma ọ connection ma ọ bụ ego ma ọ favor ọbụla use one intellectual prowess n'ebe onye ahụ nọ convince ya why ọ ga-eji mere gị nke agba merụ nke ọzọ ma onye favor nke a gbanwee ya working on that person the person nwere ike ịkwetara gị based na niile use ya intellectual prowess nọ n'ebe onye ahụ nọ mana ọ na-arụzie n'ụlọ at the comfort of his home to digest ihe gị na ya kpara ọsị mba obi asị anyị kwụkwọda dọtara ya ịfụ na ọlụzie o reject ya that nkwa awa promise ya o kwere ọma emezie mana ọ bụrụ na mmụọ so gị mgbe ahụ ọ narụ n'ọjọọ na comfort of his home ị nọrọzidi ya ọ nọzidi akụkụ digest ihe gị na ekpa mmụọ anwa so gị ike anwachi n'okwu ọnụ iji wee gwe bụkọsị ị na-agwa ya okwu ị na-agwa ya bụrụ empty words mmụọ otu n'okwu anyị na-agwa ya mmụọ ejekwu ya si ya dịọtachikwara ihe agada ife anyị kwuru iji emeri ya ihe ife anyị kwuru before you know it ọkpọ osi send the account number before you know it process eme ihe gị na-ekwu gịnị ka m na-ekwu maka ya ihe m na-ekwu maka ya bụ niile dị ka mmụọ bak ya gị so ọ bụrụ na echi ije obodo oyibo maka na ndị Igbo tụrụ isi na nwata gwa m ebe ọ na-eji agwa m ihe ọ ga-eru ekwu na o ruo so ịpụkwa na be nna gị na-ebughị ụzọ gwa ndị ichie na mmụọ niile dị na be nna gị na aja na be nna gị ebe ị na-eje ọ gosiri humility ọ gosiri na ịma kwanyere okenye ugwu mmadụ dị ike adịrọ gị n'aka aka nte yu ị ga-eje obodo oyibo ị ga-anata fọma ga-emere gị ọ bụkwa nne ije ga-eje nwanne kpọtụrụ ndị nọ n'ụlọ ka ejekwa maka na asị na awụ na ewere gbanụ gbanụ gbutie ji etukwuru a na chọwa ọdụ ya izi ozi n'ala Igbo ka ejekwaje chukwu arụghị ndị ichie chukwu ara be nna ha gwa ha biko ha mee ebere na-enwe nwata na-asa ahụ n'afọ n'afọ n'ọnya akpata iji wee jebe wee ghara ịgwa ha ha biko egwara ka ihere mee gị ka iweta ihe ọma dị na mba rata n'ụlọ ugwu nkwanye nkwanye nwaanyị ji anụta ibi ya ọ bụrụ na ime nke a ọ ga-agaziri gị daalụ. Thank you so much, sir. Because of our time, this will be the last question for today. Sir, you taught us that doing spiritual work is very important. So, your fans are asking, what is your advice to those people that wish to do spiritual work but don't have the money? Yes, thank you for this question. O nwere ọtụtụ ndị mmadụ na-abịa na my inbox na-ebe akwa na ọnọdụ ha dị ya. Gwara onye nke na mụ na ya na-ekwu last night ọ sị m even na ya nwere ọkwụdo ego ya ga-eji wee tenata m. Pat na ya nwere ọkwụdo ego ya ga-ejikọta ihe aka mụ na ihe a ga-eji mesara aka. Ghọtara ka kọndishọn ya si wee dị. Mana gee ntị maka ndị dị etu a ebe zi narị. E nwere ọtụtụ ndị mmadụ ọnọdụ ha dị njọ karịa nke gị mana today they are smiling. Ka m gwa gị. O nwere ọtụtụ ndị mmadụ ọnọdụ ha dị etu a mana ha gwa m ihe ha ga-eme ha mee ihe ọ bara ha uru. O nwere many years about some years back o nwere one guy bịakwutere m wee kọwara m etu ọnọdụ si wee dịrị ya wee gwe ihe ọ ga-eme wee sị ya ji eme simple ritual for 21 days ya mee ihe mkpọ spiritual exercise for 21 days mana based on ihe dị n'ụzọ ya bụrụgoro ụzọ were akwa ọkụkọ Igbo. Ọ bụrụ na ịghọtabara nkụzi m nkụzi gbasara akwa ọkụkọ Igbo etu esi eji eze mmụọ Igbo jee na ma YouTube channel wọchị ya wee gwa ya ka ọ ga-esi wee were akwa ọkụkọ Igbo wee were nnu na mmanụ wee te na ya bụ akwa wee eze mmụọ iwe chi ọ bụrụ na o mesịa ya jezie dee 3 prayer request ya tinye na a foolscap sheet then debe ya na ọta ya na ọ bụrụ na o nwere ọta ya dị were ego a tinye na wallet ya then every day ọbụla ya si etinye fon ihe na alarm could be morning, afternoon or night mgbe ọ chọrọ iji na-ekwubi okwu ọ na-eme that alarm kụwara ọ hapụ ihe ọbụla ọ na-eme kpọkuo ụmụ mmụọ kpọkuo ezumezu kpọkuo ochie kpọkuo mmụọ onye na-eso kpọkuo mmụọ na-eri oke n'ụbọchị anwa tuo ha afa yọọ ha ihe ọ chọrọ ka ha mere ha ya na ha nọcha 5, 10, 15 minutes 20 minutes o depend ka time iwe ọ bụ ka echi ọ bịakwa
megide ihe a megide ihe a 21 days. Ọ sị na ihe meribọrọ ya 21 days. Shop ya ahịa kpọsara shop ya ahịa bido zụba. Afịa bido zụba. Mana agwara m ya sị ọ bụrụ na imecha dị spiritual, ego bịa n'ụzọ gị, ka ị bịa setụrụọ chi gị na alụ ọrụ mmụọ dị n'ụzọ gị. O wee bụrụzie na arụ ọrụ gide ọrụ megide ihe a, shop under 2 weeks afịa bịa, shop ya bido kobe ego bịaba, ọ zụtaba ego, zụtawazie ego anwa ka ọ bezie bịa mee ihe ahụ ọ gwara ụmụ mmụọ mgbe ọ na-aga ọfọ si mepere ya ụzọ na ego bata na ya abịa ihe ya kwesịrị ime. Ego batazie orie ọnya ihe ndọkọrọ chenọ mmadụ ka ọ na-eme. After about 3 weeks ọkọtụọ ka ọkọtụziri anwa ụfọdụ ka ọ ga-esi wee bịa gwa m ojekwajegoro akwa mekwa ihe ahụ ọzọ n'ụdị ka ọwa ọkụkwazie again ọwa ọkụkwazie m. Ihe na-achịkọwara gị na ọ bụgoro na ijiri ego nwee time for your spiritual exercise and echefuna onwe nkwa ọbụla ikwere ụmụ mmụọ ka gbarụ mefuo ya, maka na ekele nwaanyị na-agwa akịdị ike adị ya gwọta ọzọ. Ọ bụrụ na ịdị brok wee were ọjị maọbụ na ejiso akwa maọbụ na ejiso nkwụ ọkụ maọbụ ihe ọbụla na-ayọ mmụọ si ya biko ya gbanwere gị ọnọdụ, na ọ bụrụ na ọnọdụ gị dị mma na ị ga-eme ihe ekpere n'ikpe na ezi omume na ị ga-achọrọ ha aja n'ihi emere ha nke ma ọ mere ha nke ọzọ. Echefukwara ọnwụ na mmụọ mere gị ihe ịbịa kere ekele, maka na ndị Igbo na-atụ ilu si na ọ na-agba ọya n'ofeke uchefuo dibịa gwọrọ ya. So ihe na-achịkọwara gị bụ ọ bụrụ na ijiri ego akụzi n'ọta mee ihe a nsị gị mee. Ọ bụrụ na ị chọrọ ịma ihe nkọwara gbasara spiritual exercise jee na ma YouTube channel, ị ga-afụ ebe m kụziri etu esi eme 21 days spiritual exercise. Bido mmebi ya. Ọ bụrụ na ime ritual ọfụma at that last day ị na-emechaja bụ ritual, o nwere ego nsị gị tinye n'akwụkwọ envelope ahụ ebe ide prayer request gị. O nwere ike ịbụ 100 naira ụzọ ịnọ maọbụ 200 naira ụzọ ịnọ. Ihe o ji dị mma ka ị ghara itinye 50 naira mụ na itinye ụmụ obere ego a ọmatụ onye ayịyọ n'anya. So ị ga-etinye ego dị tụrụ sinebụ ya bụ inye onye ayịyọ onwe aṅụrị, bikọs ihe ị chọrọ bụ aṅụrị ahụ o nwere bụ ihe ị chọrọ, bikọs ọ ego ihe aja mere iwere datụfọ n'otu anwa itinye dịka ihe aja gị. Ihe eke 4 different beggars mean representing 4 market days. Ime you work like magic. Mana echefukwana ọ bụrụ na anyị ka ala gị aja ime ya bụ ihe ọwa ọkụ ọlụgụ, echefukwana ịbanye testimony na temple. Asọrọ gị kwuo na social media bịa gbuoro mmụọ anụ wee sị thank you, ma at least chukwachi onye ụwa gị. Yes, ka ị ghara ị na-eri ọnya rie ndọkọrọ. Ka m kwụsị ebe a, mana ọnya ọ my advice. Ọ bụrụ na ọnọdụ gị adịrọ mma n'ịdị brok, bido chụba aja wee taịm gị na ụmụ mmụọ ji enwe nzukọ. Ihe ọ bụrụ na ime etu ọfụma ọ ga-agaziri gị. Daalụ. Thank you so much, sir. Viewers all over the world, we have come to an end on today's edition of Question and Answer. If you have any question based on today's teaching, kindly drop it on the comment section or DM Ogbuefi Eze-Ana Ugochitubelu on WhatsApp with the number showing on your screen right now. Ogbuefi, thank you so much, sir. I really appreciate, sir. Thank you. Before we go, do you have any advice for our viewers? Viewers all over the world, I'm pleading. As again, I know metụ aka na share button. Ọ nwere ihe ọ ga-efu gị. Ị na-esonye m na Facebook, YouTube, TikTok, anywhere. Metụ aka na share button. Ka ndị mmadụ nụ from the horse's mouth. Ka ị na-eme nke ka Chukwu Okike pụrụ ime ihe niile gọziere gị ma gbanwere gị ọnọdụ. Ana m agụkwazi ụfọdụ isi ndị enyi anyị ndị sonyere anyị na aja ọnwa Disemba. Na-agụkwazi ụfọdụ isi ndị children of the temple and friends of the temple. Ndị enyi anyị na ndị niile na-esonyere anyị n'oge awa nke eziokwu. A sị nka Chukwu Okike pụrụ ime ihe niile gọzie ụlọ. A sị m na unu ga-ejere obodo na unu ga-anara obodo. A sị m ihe unu ga-eri bịa ihe eri unu abịakwana. A sị m na akakaka ya ama ụnụ ji ya ama ụnụ. A sị m na osisi kwụrụ ụnụ na-atụ ufere ya amapụ ya ọnụ. A sị na unu ga-eweta ihe ọma dị na mba wenata n'ụlọ maka na akụrụ ụlọ ekwu onye bara ya nọ. A sị m onye ọbụla sị ka o jere ụlọ aja ije o jewe na ọ ya ejelu osi ọnwụ na ọ ya ejelu ya nwụọ n'ụzọ maka na eji ọnwụ adịghị eme mgbọrọ. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, a sị nke ọmaka meere ụlọ.
bido kịta ise ị na-enene ihe onyonyo anyị na-emetụ aka na share button na-emetụ aka na share button na-emetụ aka na share button maka ndị enyi m metara onwe m isi sendịrị m personal WhatsApp message sendịara m ya na 0805 7837672. I repeat 0805 7837672. Ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu. Daalụ.